Biko no kwaniwe o biko. Ono bro isi agụ Jpac ya eji agara Jpac wee dị ka our brother Igwe Credo iyi ihe. Ewekwaniwe mana ndị Igbo si na nwajụ anaghị efu ụzọ because I have checked my own way bill. Ọ bụrụ the same thing here. So make I know make I make understand. Biko iwu na-adịkwa n'ọkụ o biko onwe ka si kwuo okwu ọ bụ na okwu mmadụ chara mma ọfụma. Make na no two verse. But I see my own the same thing with Igwe Credo own. Onobro and I heard that Igwe Credo so cool. My brother no verse, no laugh for now. I see him, I don't check my own where they do a bill for me. Now the same thing. And Igwe Credo there for a group. He pay as in he pay. I see the Igwe Credo name. He follow pay 45,000. So I can't be surprised whether na the same Ishaq where would they wear go Jpac own where we go wear that day. When him and the wife will go do court marriage, be I saw whether na the different one. No, nobody should misunderstand me here. Nobody should misunderstand me. Nobody should misunderstand me. Oh, whether na the same thing because I don't check my own and this one where they are the same thing. So I say whether na the same. I don't know, but I don't check my own. Na the same thing and the way create follow power money. Even at the same clothes when we go do that kind of thing. This Jpac is shag of a thing. You're not supposed to be so. You're supposed to wait, make them do finish before you go wear them. Mba, Ebony son, my brother, one name, my brother the same thing, my brother the same thing. In do different. In Igwe Credo do different. My brother the same thing. Mba Igwe Credo si ka o test ya ka ọ mara ka the thing ya dị. Ịma ndị anọ na East onwe ka nga si akpa agba. Ụnụ nwa nọ na East ihe ụnụ na-apụ iche. Leghachi bịa emere mmadụ emebe unveil unu ewere ego na-eje occasion. Na wow na tudu na tudu. Achebi nwa mmadụ mere unveil ụdadị ka ọ mara ya mma. Unu ewere ego na-eje ihe je occasion. Apụtazi dadị ọ dị ka ihe yiri ka anyị na-eyi. Na ọ ga-enye achebi anyị this is the same thing. Ọ dị ka enwetabeghị nke nya ka ije ekwu this is the same thing. Exactly the same thing. Ọ maka na okpu dị okpu. Ekwesịrị inye onye a fine. Why will Igwe Credo? N'uche nke m ọ bụgo the same thing. Ife onye gboro ya mkpa ma ya eje n'ori. Ife onye gboro ya mkpa ma ya eje n'ori. Ịghọtago? Ọ belongings ya ka ọ bụ. Ịghọta? So ife ọ nọtụ iji ya wee mee. Ofe na oju ya eje mee ife na-adịrọ mma. Mechakwa ya mbọsị ya. Sụkwa ya ọfụma, dee ya ọfụma. Dee ya wedding Jpac. Ọ nwekwa ife ọjọọ mfụrụ dị ebe ahụ. After all ife wedding nke ọwụ. O nwere nke ọ bụ na-akwaghị isi agụ a nwata nwaanyị akara ekwe mana ịwọcha ịfụ na asị na a na-agụrụ akwụ nwanne ya na-eye Jpac golu nke ya ozugbo nke Igwe Credo ihe ọsịka owekwa ofu iche gbagbuo nnọọ. Apes mba with all due respect Apes ịdara nke a ezie na ya anyanwa wetara ego eji kwadi akwa mana anyị kpara akwa in respect of somebody which is after the day anyị eme akwa unveil bụ on the wedding day. Or in respect of somebody. You understand? I'm a boy me achebi. Only ye buzo yiri achebi a boy name wedding. Ki ye buzo yiri. Yi chaze chi yiri aje any place yiri aje. Ako yotara apes. So apes na kowa that obo na akwa be akwa no ye fu occasion or ya afa kwa ye jiji occasion. It's not normal now. Nah the thing no we call you. Akwa ashebia say ya pụta that day. Ọ pụtasị yes this is it. Ewere eje na-eje o ya fụkwa ofu onye ya eji je n'ihu arụsị tụọ nzu kịta were ya aghasasị ya. Just watch and see from now to that 26. Watch ya fụ pictures ya gba. Afọ onye ya eji eme costume comedy na were eme comedy. Watch and see. Ya afọ onye ya eji eme comedy na. Ị gasị bi na. Mana odogwu spirit ga-ntị ka ngwa gị. Ọ bụkwa na nwata nwaanyị ọchị ịnụ so na-akwa ka anyị eyi ma ọ na-eyi ha kwa na ya anụzi ya ihe kwuga nwanne nwoke gbara aka nwaanyị anyị na-emekwana anyị chee iru anyị chee azụ ọkwa ife nwaanyị ka anyị ji eme ọ na-afọ ya na oyi ya na ọ na-abịa palọ na-aṅụrụ nkwụ ọ dị iche ọ ga-awụ ife nwaanyị ọkwa ofu mmiri ka na-asụ n'ite ana m ka m si afụ ụzọ ana m afụ fere fa ahụ ịghọtago. Mba my brother mba no nke a bụrụ ihe onye gboro ya mkpa mana o je n'ori. It's not done in that way.
No matter how poor you may be, ọ bụrụ apụta na na-eko ya bụ akwa ashebi mmadụ. Somebody's God no now I have taken my own. I check go my own clothes. Yeah, now I have to weigh it. I never my drakina sago ya. I have to weigh it. Every question I'm near drakina back cause area cause all rompugo. Yeah, nene kwaya nene your bro fee the same thing as well. Maybe no, maybe not the Akwa, not like the color or choir. But no, I should be Jpac. It's not good. It's not good. When you first go, I can't really tell you good. Akwa ashebi mmadụ pụta iwe akpori ya ibe ga mee wedding nke ka mee traditional wedding ka court wedding a na-akwakwa ego na-eme nkwa another one wee mee apes ka m jụkwa gị asị ikere bụ ka m gwa gị ajụjụ na nwaanyị ji maka akwa iyi chọọ ịlụgụ mbọsị inwezi ego gị akwa ahụ ya hapụgụ nwaanyị ji maka akwa iyi chọọ ịlụgụ mbọsị iyizi akwa ahụ ọ ya hapụgụla be nna zaa m ajụjụ a About son, biko. Now, ọkwa n'ife ụmụnne ka anyị na-eme. Ngwere onye nwanne emefele ọkwa no love ka eji akọshọn mmadụ. One particular statement in the never. The mma. Withdraw that statement. One love, please. One love. Biko. Ka ya ji n'ife a wee mere okwu. Na ịma na iwe nagoro onye kwuru okwu ka maka onye agwa agwa. Ebonyi son ihe ikwuru kịta Chineke nna ya agọzi gị pọ eziokwu ikwuru mụọ na like onye na-ekwu eziokwu mụọ na-akwụ n'ụzọ eziokwu ifuru ebe a nọ adịghị m efe ego adịghị m ele mmanya anya n'ihu I don't fucking give a fuck, that is me. Adịghị m ele mmanya anya n'ihu ihe Igwe Credo mere dị very very wrong. Mmadụ kpọrọ gị ka ị bịa mere ashebi ọ maghị mma n'olu ọ yọrọ gị azụ biko ikwete ihe respect ugwu ya akwanyere ya bụ use that cloth for his occasion. After his occasion it just use ya mechanic game mana first of all you must honor that his occasion with that cloth. Onwe onye nwe senator na yard. Let's call the spade a spade. Onwere ihe dịka ọ bụ na nwaanyị ga-asị gị na ma anọghị maka akwa mana nwaanyị adụbe serious ono ọfụkwa no that particular why o kwesịkwa another color or another design or ọ ga-adịgode a little different nke a bụ oyiye ya onana on a very good that day next week a ga-eyiri ya Jpac post na Facebook ndị mmadụ asọ na ọ bụrụ the same thing onye anyị o nwekwa ka ọ bịa onwe ka ọ ma mbịa that day it's not good onye kwu eziokwu gwuo ya na echi gwakwa na ọ kwụrụ ụgwọ that cloth he paid o nwere ihe bụ that na osoghọ na this ọ kwụrụ ụgwọ this ashebi na ọ kwụrụ ụgwọ fia another place ọ bụzi another place nke a dị iche but this one bụ na ọ kwụrụ ụgwọ he paid for it. The clothes, you would have endured. See, and the abroad occasion could you away go. This is not occasion. Check very well. Yeah, the coca not a cut wedding or something like that. Oh, you can no wine. Or occasion. It's not good. Can't go wine ke wezoku. In a very much shebi. A quarter the aqua. Yiri aga maybe wedding. Apes happy yeah one love onye kwu eziokwu ya kwuo. Ị na ihu olugu go olugu no na-elu ilu. That is it. Go olugu na olugu ị na-elu ilu nke agha abụọ na ya ejikwa olugu si nne Igwe Credo dara egbe na ọdara that does not mean that is no longer our brother or our friend. Apes Global bịa Apes Global everything abụrụ egwu or bro in comedy or this thing this is not done in anywhere. If eventually is this our Akwa ka Igwe Credo you were mefa it doesn't make sense at all. This is not a jokely something or you trying to this is not how things have been done. Do you get? We are mature people, we know what is good and to do it in the right time. This is not the right time. The Igwe Credo was really fan now. And when fan carry, you understand? How will you use that when you're actually the wedding is coming up this week we're about to enter and you go there where's a picture where post to things are not done in that way, understand? You say but I ask no you go biko na ife ahụ kwuru maka na o nwere ka ọ bụla akwa ka nwata nwaanyị kwuru ọkwa egwuregwu ịma na ncha niile n'ebe ahụ comedian and MC. I was just joking. Yeah, I'm not saying no maka akwa ka that girl ji wee say no kwelo Igwe Credo or whatever.
Man, if open us may in this platform, remember we have one goal, and our goal is to show our brother love on that very day. And showing our brother love, Jpac, we have to show ourselves love, because if we cannot show ourselves love, we cannot show someone else love. Bikonu, whatever you let love lead. Oh, yeah, one particular thing about son oh, I am an unchallengable MC and comedians. You understand? We're just doing all these things to catch fun. Understand? Wagan Jono, unni na buyanisi, odogo spirit can jog. Keyboard na Bible. Na mmadụ kwa akwa ashebi ihe ya bifo ashebi anọ njọ ka ọ bụ ka ebe ọ dị n'omenala ma ọ bụ n'ife omenala na ọ bụ na mmadụ kwa ashebi ọ eji melụ mmadụ na o kwesịghị iyi ya before that time ka ebe ọ dị na constitution of Nigeria na mmadụ kwalụ mmadụ akwa ashebi na oyiye ya before that day na alụ ka ọ bụ ife ita ka njụlụ ka ebe ọ dị na internet na mmadụ kwa akwa ashebi mmadụ yie ya before the day no atrocity ka ọ bụ. Onye nwere put room about it, then you talk whatever you want to talk and I will believe it. But obu no onye ya search that person should rest. Bikonu, let love lead in this platform. Amara kwam trouble na check us na abani ahụ. Ike adọrọ kwa mo, amara kwam ekwu okwu. Akwa obele MC kambo. Dokwonu. Ana m aya ayo. Mbasa ka woke nwanne bịa do aya anya. Ememala na bamba. Yes, I eat 3 square meal a day. 3 or square. Ka onye nyela ka ebe na constitution na ya na-eri nnu ugboro 3. When we the constitution of the nation, no one can see the constitution. No 3 abroad is square. Square is 4. 3 but triangle. Then she give me 3 square meal. It's not in our constitution. It's not in our ordinary. When we about the other, no, if them are just form all over. I just form all over here. Should be. My brother, joke apart. Iyaba should be mad be and he begged you accept Umeric force. Ne quarter the money because you know you have the money. It is not done in any afudu benia na kwatara kwa shebi e maybe the wedding name go akpura kwa the person guy who no wanyi use the same clothes akwa ga nata wanyi nkegi iya bro occasion iya bo oji ga nata munye ha na some of our people now man as I'm a graduate man and map online as I'm a graduate even more the primary one self can do graduate with their sense self. I'm a graduate. If everybody go online, I'm a graduate. A post to youth service NYC organi uniform. Apes Global getting to Kamgwaga. If for a ban no, in my disease Japomo dogu spirit. Let me tell you. Nna no ni hu lugu in a lilu. Na ni hu ogiri se na rogo. Akoyotara. Kangwa one thing, onye ọbụla chọrọ ime mmemme dịka omenala bụrụ ịgba nkwụ nwaanyị ọ ịgba akwụkwọ ya eje n'ahịa chọta style si na ya nchọrọ ka my friends yere m respect unu ya enye m for that day nya ka eji kpọọ men on suit and abịa that day men on suit are regarded after ndị na-eme wedding. The second person with the highest prestige no occasion abu men on suit. In Agota, the occasion after the wedding, the second person put men on suit before chairman of the day. As far as ni kwete go, seek you marry your friend or your brother or anybody, men on suit too. Iwu ye demerenye after the wedding. Good and fine, but you must honor him that thing. That is it. You must honor him. Because so nyawa jere. Wo put a style raga. We pa. Sekunu yere nye. That is it. So I been asem no dey na Bible no dey ni iwu. E wete na nka. Iwere akwa achebi mmadu. Je mezie your own occasion. That is ebani speed na. Iyo mean that na the wise. No ye wo put the achebi amani ihe. Oh ye kowara na. That is it. Iwerezi ashebi mmadụ nyere design ya jezie lụta nwanyị the picture oruzie that day Jpac yiri nke anyị nwa yirizie ndị mmadụ na-asị ha ọwa ashebi Igwe Credo ka anyị bịakwara Jpac ihe ọ bụrụzie na ashebi Igwe Credo ka anyị bịazie ihe Jpac ihe mba guys leni were ashebi mmadụ ashebi onye ọzọ jezie lụọ nwanyị ashebi onye ọzọ bụrụ ozi onye ahụ ụzọ je lụọ nwanyị
anyị bịazie on 25th eho odogwu spirit nyiri akwa pụta asị m shebi ka afọ Igwe Credo ka iji bịakwara Jpac ọ na enwezighị ego iji ego akwa chekam na enwe ka ọ dị na my brother Apes anyị mana oge na-akwa akwa ana onwe ka ọ bụrụ oge ma bụ iri uche anya ya uzuo na ọya ama makachi Apes enidiri drag this guy online makachi enidiri drag online makachi ifuru akwa mma etinye ya na Facebook mma drag Igwe Credo ka ọ bịa na mba ụwa kọwara m ihe mere o ji yiri akwa jee gbaa nkwụ nwaanyị ọ na ọ mazighị echuzu design o ji wee were achibi anyị wee jee gbaa nkwụ nwaanyị without telling us is a criminal offense. Mma very dark man will pick up this case. We are going to pick up this. Apes, you are the one prolonging this issue here. You are the one really prolonging this issue. This issue was a be like this. Highest maybe Omar, no mere mistake. Very simple. Next time it won't happen, and the matter will be, okay. But you keep on prolonging the issue, telling us Bible, Omelala. This is just something you got to understand that somebody near Achibi, he marry Achibi, he be one of Achibi. It does you're fine and good. Go abonye, put out the money. Is your money, is your clothes. But calm down. So you are the ones supposed to calm this issue, not prolong telling us. Umena na law of courts. Why will he be saying such a thing? So no one the audacity to go ahead and wear the clothes to do his own. We are not against that, but you should have calmed down. After the wedding, you can go ahead and do whatever you want to do because it's his money. Go the Akwa. Do you get, brother? As in here, understand. Try to understand this issue, but not prolonging this issue. When na border create no but don't want to make maybe it doesn't. You don't know. Understand? Now I could put you should have okay, or it's fine. Igwe Credo, please next time don't do it, or maybe I forget. You are now. Igwe White ekenekwa m na ọ ga-adịrị onye ọra na mma biko si change topic a ọ bụrụ egeta ihe aghọ okwu na ụka ebe a na ọ dago okwu nke ndị nọ East nwere ka ha si eme ana m agụrụkwa jos na-egere ihe a na-ekwu mana ọtọ ọnụbagote ihe ọzọ ndị a nọ topic a nwa ka anyị fesi en wedin anyị na-akwado kịta MC Odogwu Spirit ọ kpagọgo anyị nwa ndị East ya anyị chenye anyị nọ East anyị mara ihe okwu na-eche ndị banye kelekwa m ụnụ ihe a na-ekwu na-akịta bụ anyị jọz na-agba ọgwụ okirikiri ihe my brother Johnson Dolala kwuru ọ bụ na klọbụ nọ ndị klọbụ goro akwa wee chuzuo uniform a ga-eje ejere their club member occasion then occasion ahụ erubeghị one of the club member eyiri akwa aha wee jee another occasion gwa na onwe na eziokwu ọ dị mma Igwe Credo na-emeka ndị sten achọrọ ka m beta ibe ọnụ ka agharịsị na the celebrant na-enwe ọnụ ọjọọ oles na ọnwụ bụrụ akwa before but my own understand na Igwe Credo enwe ha akwa ihe a bụ akwa asset rie ka o ji mee come to wedding ị na-agba wọl online ịgbasa wọl online ịpụta ebe ụmụnne gị nọ ị nọrọ offline nọrọ in peace otu ụmụnne gị ọ bụrụ akwa ewetara ka e wee jere mmadụ ihe onye ọzọ ewee jee ihe ọga is not proper. Uche Awula, I don't want to make a talk to you in a normal way, like you are my friend. I was no cook. I don't like I said. Him and Jay call how many sin to. I'm club member. Because I go blue. Where Germany here. Akwa and they say that thing. Then I was there when I see a J here with the club member. Joe Garden or the okay. I don't like my name and money. How do you or the cousin without on your hair, on your eye, and that thing. I don't like it. The enemy have been your beautiful. More about Jpac and they put him at the east. Joya be with Credo. I'd be a British. I don't make a better as a book.
nke gbasara ihe ọjazi epụme n'isi all because of Igwe Credo get you to monetize the account for how many months? Did I complain? I don't want to say that. I talk with women now. This event. Don't worry. I send the other person. I say be my wife. I say Abuja Abia. All of the girls try to dance. We choose where I say be. My wife choose where I should be here. Don't worry. I go screenshot and now send that to you. Careful I should be. Then I may send the I should be to Hawa. Or how in a group or where you guys disrespect. I don't want to talk what is no good here. I know it's disrespect. Oh, you anybody here back that them in a big way. I go out because you know. So man tell me say me go no you had a man watch or you had a man you go. But when you had never man carry here. You know, you know me here is them me times 2. So money, I go. I don't like I got thing. Igwe can never be peace with anybody in this life. He like war. If you are supporting the church, don't bring that church matter here. I don't want to be provoked. I give you platform. If I want, I will just shut the microphone, and nothing will happen because the work is mine. But to tell you that I don't carry platform in here Facebook at heart. How about I want on Facebook, even offline? I will treat you as a Onyibo, as a brother, as my in-law. But don't come and be doing that rubbish here. The person in question, so we war here. Obuna, another body, external body, somebody so on this Ashebi, Quadra design. Well, no problem. You're free to do whatever you want to do. But no, now, so now this a group. So now this Ashebi, go or brother particular Ashebi close came man you that day. We can make cut wedding. Okay, on a very good day, that day now, only next week, not one other person may have their wedding. Up to go use the same clothes. Okwana say picture among us, among Indunine, always you will say picture that day. Post on his page. On the matter, but I say, Akwa, Igwe Credo Juweme wedding, cut wedding card, Jpac Juweme that shape. That is social media for you. I'm working, no more Timoya Papato or ne toku day like this, name hanky panky, ne design no good. You a man, if you a man, be a man, drama. Oh, it's no good. No matter how poor or wretched you are. You understand me? After now, Boko could recruit like this now, it's no good. Even though no more with the wedding self for such thing, I'm sick of my wedding day that day. True. I'm not Jpac. Man, I work for my own. Open no more than wedding for such thing. Or come my work up when I'm wedding that don't try. Say no more Korea. Amara me here now. Every Igwe Credo on your each this particular cloth now, or that day, Igwe Credo, you another thing. It's possible, my dear, because for him to wear that cloth will make cut wedding. All the possible. Yes. For him, he that cloth will make cut wedding. All the possible because among Europe, Akwa will make wedding. But you query as a shabby cloth. Now wedding in Jpac. It's possible. Because can I say happy Ibutorani misunderstanding ever? Igwe Credo and Apes because Igwe Credo, take correction. What you did is very, very wrong. Very, very wrong. Apes, stop supporting him. Let's call a spade a spade. Anyị ma na onwe na-enye ibe nri na group a. Anyị pụtara n'obi ọcha anyị ka anyị support our brother. Bụkwa our friend bụ Jpac na wedding ya. Uche nke anyị pụtakwa support kwa anyị. So ọ bụ na iwepụta obi ka imere mmadụ ya ime to the full. For him using that Ashebi to go and do his own court wedding is uncalled for. Ihe o mere dị mma. O mere ihe ọma by ime wedding, court wedding. Mara, the art is bad. Let's call a spade a spade. Okwesịghị iji Ashebi anyị. Okwesịghị iji Ashebi anyị. Mba. Okwesịghị. Mara omego Jpac yos butuo. Ka ihe hapụ ibutere mmadụ okwu ebe a. Nwanne m ekene m unu.
nwanne unu nwoke waja of onye ụmụdị ọka aka ya dị ọcha. Yes, ife a bụ okwu izi na-ekwu na platfọm a. Ụdị ajụjụ ọga anyị jụ bụ ife m na like, ana m ege ife a na-eme chọbụta at stage m fụnọ njakịrị ka a na-ama na ọ bụrụ a serious something, but ife ọ jụrụ ebe a question m ọ jụ bụ ụdị ife m na like. Mana before anyị aza question a ị ga-eziga ebe ọ dị na Baịbụl na ọ bụrụ na mmadụ chọrọ ịnụ nwaanyị wee kwesị ya akwa ya shebi gị ilie wee jee nụọ nwaanyị nke ma o were ya jee okeshọn, mana ijiri ọnụ ya wee jee okeshọn imerere ya fọ zikogodo anyị ebe Baịbụl ukwu ya ma oziko anyị ebe omenala nye the privilege. Ọ bụzi ya na ịma nzikọrọ anya ya ịmalụ na ife a na-eme bụ the writing, not what ordinary book Bible says. You have to do what is right. Yes, life nwere principle, rules and the regulation. The regulation on this issue bụ na akwa dị akwa for Achebi Jpac, not for another occasion. Ọnwa occasion ị chọrọ ije idegolo akwa ọfụ mana ọ bụkwa na gị nwa ya esi na Bible nye ebe Bible nye the privilege or authority ije bela akwa Achebi mmadụ gị were ya jee ebe ọzọ, then we acknowledge what you said. Like onwe onye nwụrụ mmadụ jee beta akwa ya ejikwu ya o jee ilu dị akwa a jee akwamozu onye ọzọ, we believe you. So give us the Bible ebe Bible unye ndị mmadụ authority onwe ya na-eme Achebi vagol akwa ya vaje eyile akwa ha jee ebe ọzọ, then ka anyị wee kwelu n'ifi ka anyị wee malụ na gị wee defeat go. Mana ọ bụ na enwero, why can't we look at the principle of life, doing the right thing and what is the truth? Ka m bịakwanụ. So iya akabarụ nya ya ebe Bible verse ije bela akwa Achebi mmadụ jili eje ama afụgo ma egego many things a na-ekwu ihe fụnọ njakịrị ka ị na-ama. I listen more of your own talk, but ọ dị nka mgbe ebido ya na ndị mmadụ amara nọ njakịrị. So ọ gị nwa ya clear as this question a ịjụ na egerọ mana mgbe m gelu ebe a si ka njụwa egewezi nka mma na onwe ndị za the question, mana ebe a ka m gedebe wee fụ beautiful question m need reply minus this enwere ike mụ nwa kwuru okwu ihe mana afọ m ya ụdị ife nna like. Yes, so gị nwa ga-ewepụtala anyị na Bible like I said, wepụtala ebe Bible si mmadụ oje bela akwa Achebi mmadụ nya wele aje akwamozu nya wele aje agbamkwụ ebe ọzọ ma nya igodolo dị akwa bayaleba before date onye anyị eji m ife elue. Wetala ebe Bible ukwu nya ma iweta ebe omeme na anagwa anyị na igote ọkụkọ ihe eji wee chụọ aja gị wele aje chụọ aja ọzọ. I don't know if you are getting me. Wetala ebe omenala nyelu mmadụ the privilege na igote ebunu ihe eji wee je chụọ aja ma efi ihe eje kwụ n'ime mmiri anyị eje kwụele ma mee wọta gị wele ebunu gị wele efi a ka ije kwụele ekwensu ma iwele aje nye alụsị. Wetala anyị ebe ọ dị na omenala. So ọ bụ na iweta ya anyị ama na the right, mana ọ bụ na iweta nwuru ya malụ na ife need in life bụ doing the right thing and what is the truth. Life nwere principle, life nwere rules and regulation. Kedu ife the regulation here? Jpac be akwa Achebi ndị mmadụ gosielu anybody move here yilie jee any occasion before his occasion adagị iwu. Enwero logic, enwero sentiment ya. Onye ọbụla yi dị akwa ama na ojo okuku na-emezi mana I like in this your logic here. So onye ọbụla yi dị that akwa na-arụ ya pakan wee jee anywhere before that occasion lue, that person adago nnekwu iwu because na akwa oyi emebere for occasion ma oje. That is the only truth. Enwero sentiment ni achọbere obere iwetaba Bible ma iwetaba omenala ma iwetaba anything, mana since iwetaga omenala weta Bible sigozi ya ebe onye mmadụ privilege to do that. Ekenekwa m unu.